Ana m ayụ na biko bụ ọgụ ebe ihe nne cherelu mmadụ echenelu m ajọ iwe onye cherela anyị ajọ iwe atọkwu ya n'obu onye bụla anyị wee jebe ajọ ije nya zuo ọdachi n'ezi egwu m sị na anyị adị ka echi n'echi a na-agụrụ agụ egwu na anyị achake ka anyanwụ anyị adakọrọ ka anyanwụ anyị acha ka akwụ ma anyị adakọrọ ka akwụ anyị azụ ka abịa ma anyị anakọrọ ka abịa anyị eru ka mmiri ma anyị atakọrọ ka mmiri anyị enwulu ka ọkụ ma anyị anyụkọrọ ka ọkụ. Onye ni bụ na ịkpata ego taa na-enwe asị na nwere ka nya dị ndụ ịkpata ego anyị kwụsị na ọnwa onye abịa eluwo nso ana m agọrọ gọvanọ ụtụtụ tata kwesị na ihe akpata ego abụ ezinụlọ gị na-ada ibe anyị na-adịrọ n'ezinụlọ ga asị na abụrụ onye melie mbụ ọ gaala na asị na o nwere onye dị mbụ n'ezinụlọ gị moto niile koro bata mbụ n'ezinụlọ gị nke ka nna agọrọ ọbọ n'isi gị nke bụ onye kwetalụnụ na ọ bụrụ mmadụ niile ka ọ ya emele nọ ndị n'iji okwukwe wee kwelu maka na onye kweta chi ya kweta